Ụmụaka, ndewonu. Ndewo, Adaeze. Ihe oge ruru ugbu a bụ ọnụ ego n'Igbo. Ụmụaka, unu mara ihe bụ ego, ọkwa ya? Ee. Ego anyị ji egote osikapa, ego anyị ji egote ude oyi, ọkwa ya? Ee. Ọ dị mma, ka anyị gbapụ ya ọsọ. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? Obere nwada nọ n'isi isi. Aha m bụ obere nwaada Obiefuna Ndụbụoke. Ihe ego a pụtara n'Igbo bụ naira 1000. Ikwuteghị ya ka esi kwesị ikwu ya. Obere maazị nọ n'isi isi. Aha m bụ obere maazị Omeke Chidubem. Aha ego a n'Igbo bụ 1000 naira. ₦1000, kụpụrụnụ ya aka. ₦1000. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? Ọnụ ego a, onye ga-agwa m ya n'Igbo? Ọ dị mma, obere nwaada. Aha m bụ obere nwaada Chinwendu Ezilo. Aha ego a na Igbo bụ narị naira narị naira narị naira narị naira iri iri na ise. Ee ee, ịdabago ya, iri abatago ya. Onye ga-agwa m ihe ọnụ ego a n'Igbo? Obere nwaada. Aha m bụ obere nwaada Uche Chinonso. Ya na-akpọ ego a na ọnụ ego a n'Igbo. Ya na-akpọ ọnụ ego a Ọnụ ego a n'Igbo. Ọnụ ego a n'Igbo bụ 500 naira. Obere nwaada. Aha m bụ obere nwaada Mba Chigozie. Ihe ọnụ ego a pụtara n'Igbo bụ 105. Ịzabugonu ịdara ya. Obere nwaada. Aha m bụ obere nwaada Obiefuna Ndụbụoke. Ọnụ ego a pụtara n'Igbo naira 500. Ka m kụzie ya ebe ọ bụ na ọ dị mma, ngwa zaa m ọzọ. Aha m bụ obere nwaada Ezilo Chinwendu. Ihe ego a pụtara n'Igbo bụ ₦500. ₦500, kụpụrụnụ ya aka. 500 naira na bekee, ₦500 na Igbo. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? O nwere ndị na-aza ehe. Obere maazị. Aha m bụ obere maazị Nwafọ Nnaji. Ọnụ ego a bụ ₦200. ₦200, 200 naira na bekee, ₦200, kụpụrụnụ ya aka. Kụpụrụnụ ya aka ọzọ. Ụmụaka nọ n'ụlọ kwụ na-amụta ọnụ ego n'Igbo. Ọ dị mma, anyị ka na-agakwa ka anyị jikọzie ya ọnụ. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? 1200 naira na bekee. Onye ga-ekwu ya n'Igbo? Obere maazị. Aha m bụ obere maazị Omeke Chidubem. Ọnụ ego ya n'Igbo bụ 1000 naira abụọ. 1200 naira. Onye ga-agwa m ya? Obere nwaada. Aha m bụ obere nwaada Eze Mfe. Ihe a na-akpọ ego a n'Igbo bụ 1000 naira na abụọ. Ọ fọrọ ọ fọrọ, ọ na-enweta ya mana o nwetachaghị ya. Ngwa, obere nwaada. Aha m bụ obere nwaada Ọkpata Ezinne. Ya na-akpọ ego a n'Igbo bụ 1000 naira na ₦200. Ọ dị mma. Aha m bụ obere nwaada Mba Chigozie. Ihe ọnụ ego a pụtara n'Igbo bụ 1000 na ₦200. Ọ dị mma, kụọnụ ya aka. 1000 na ₦200, 1200 naira na bekee. Ọ dị mma, anyị ka na-agakwa n'iru. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? 600 naira. 600 naira. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? 600 naira. Obere nwaada. Aha m bụ obere nwaada Ezilo Chinwendu. Ihe ọnụ ego a n'Igbo pụtara bụ ₦600. ₦600, kụpụrụnụ ya aka. Ọ dị mma. Onye ga-agwa anyị ọnụ ego a n'Igbo? 1050 naira na bekee ka ọ bụ. Onye ga-ekwupụta ya n'Igbo? Obere nwaada nọ n'isi isi. Aha m bụ obere nwaada Obiefuna Ndụbụoke. Ihe ọnụ ego a pụtara n'Igbo bụ 1000 na ₦50. Ebe ka narị isi batazi ya? Na 50. Ngwa, kwugharịkwa ya ọzọ. Ihe ọnụ ego a pụtara bụ 1000 na narị na naira 50. Ịtabie n'ọnụ. Kedu onye ga-ekwu ya? Gbowam. Obere nwaada. Aha m bụ obere nwaada Mba Chigozie. Ihe ọnụego a pụtara n'Igbo bụ 1,150. Obere maazị. Aha m bụ obere maazị Nwafọ Nnachi. Ihe ego a pụtara n'Igbo bụ 1,000 naira, ₦1,005, ₦1,005. Obere nwaada. Aha m bụ obere nwaada Egbeọnwụ Sinachi. Ihe ego a pụtara n'Igbo bụ ₦1,050. ₦1,050. Kụpụrụnụ ya aka. ₦1,050, 1050 naira. Anyị ka na-agakwa n'iru. Ọ dị mma. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? 750 naira. 750 naira na bekee. Onye ga-ekwu agwa m ọnụ ego a n'Igbo? 750 naira. Aha Obere m bụ nwaada. Aha m bụ obere nwaada Mba Chigozie. Ihe ọnụego a pụtara n'Igbo bụ ₦750. ₦700 Na 50. ₦750. Kụpụrụnụ ya aka. ₦750. Ọ zụtara ya. Ọ dị mma. Anyị ka na-agakwa n'iru. Onye ga-agwa m ọnụ ego a n'Igbo? 70 naira. 70 naira. Obere nwada. Aha m bụ obere nwaada Ezile Chinwendu. Ihe ọnụego a pụtara bụ iri iri na 70, 70. Mm-mm. Obere nwa maazị. Aha m bụ obere maazị Ebere. 70 naira. 70 naira pụtara Onye ga-agwa m ọnụ ego 70 naira n'Igbo? 70. Obere nwada. Aha m bụ obere nwada Egbe Ọnwụ Sinachi. Ihe 70 naira pụtara n'Igbo bụ ₦70. ₦70. Kụpụrụnụ ya aka. 70 naira na bekee, ₦70 na Igbo. Ụmụaka nọ n'ụlọ na-esonyekwala anyị amụta, maka na ị ga-ama ọnụ ego na bekee mana ị gaghị ama ya n'Igbo. Ọ dị mma. Nke ikpeazụ anyị ga-eme ugbu a, onye ga-agwa m ọnụ ego niile a n'Igbo? 1800 naira. 1800 naira. Onye ga-agwa m ya n'Igbo? 1800 naira. Obere nwada. Aha m bụ obere nwaada Mba Chigozie. Ihe ọnụego a pụtara n'Igbo bụ 1,170. 1800 naira. Obere nwada. Aha m bụ obere nwada Egbe Ọnwụ Sinachi. Ihe 1800 pụtara n'Igbo bụ ₦1,170. Mm-mm. Obere nwada. Aha m bụ obere nwaada Chinwendu Ezilo. Ihe 1800 naira pụtara n'Igbo bụ ₦1,800. ₦1,000 na 800. O kwutere ya. Kọrọnụ ya aka. ₦1,800, 1800 naira na bekee, ₦1,800. Ụmụaka nọ n'ụlọ kwụ na-amụtago ya tata otu ọkụnụ ga-esi na-ekwu ọnụ ego na Igbo. Ọ dị mma. Anyị abịago n'isi njedebe ihe omume ọnụ ego na Igbo tata n'oge ihe omume Ọjadịrị. Ọ ga-abịakwara gị n'ụbọchị ọzọ. Ụmụaka, ndewonu. Ndewo, Adaeze.